and could not reconcile. On behalf of my daddy, I want to apologize, and I want to beg everyone here to please forgive me for anything that he may have done to you, so that his soul can rest in peace. Thank you. Amen. God bless you. Quick club. Quick club. Remember. Kedu ebe anyị ga-ebido? Kedu ebe anyị ga-akwụsị? Ụwa nke a dị egwu. Ihe na-eme n'okpuru anyanwụ. Kedu ụdịrị ọnwụ dị ihe nke a? Ọnwụ alịrị, ọnwụ mgbawa obi, ọnwụ akpata oyi, ọnwụ enwero nchezi, Sofiakwa, o mechara bụrụ. Nwanne anyị nwoke bụ Ignatius Ọdụlụgbe adịghị achọ okwu. Ahụbeghị m onye ọ na-esere ya na ya. Mana ebe ọ bụ mmasị Chukwu ịkpọrọ nwa odibo ya Ignatius na Odelia, anyị enwere ajụjụ n'ihi na ọ bụ Chukwu ndụ. N'ezie, anyị maararị na mmadụ ga-anwụ, mana ọ bụrụ ụdịrị gị bụ na ndị niile aka ha dị n'ọnwụ gị, ha dị n'alụ, ha dị n'atọ, ha dị n'egwu, ha dị n'izu, ezinụlọ ha ga-eyi afụfụ dịka akwa. Etu a ka ha ga na-agagharị ụlọ ekpere nke a, ụlọ ekpere nke ọzọ. N'oge ezuzu ike na ndokwa. Amen. Amen.